Ewu, egwu. Eriwo gbesa bịa mụọ egwu abịa. Sawa, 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 sawa. Ewu. Igbo niile m ekele unu o, ana m ekele unu o. Egwu dị ya. Igbo niile m ekele unu o, ana m ekele unu o. Greetings to all my Igbo people. This time around, we are bringing this particular side of the show to the eastern part. So, for all our Igbo people that appreciate and love Igbo music, this one is particularly for you guys. It's the high life side, and we're going to be giving you fresh high life music. Onye jebere ijoru na o, onye jebere ijoru na o. Nice vocals. Onye jebere ijoru na o. Yes, sir. Mmadụ meta n'obodo ya. Ọhaneze ndị be, ahụpụrụ na ahụ ihe na-aga on here now. Ụmụ Igbo mount a na-eme ihe kwesịrị ime akwa a na-ekwute ofụma akwa ya. Of course, ị Ngwa JB, ka anyị nụ dị ọda nwa nye dị nwa ka anyị dịkwa. Yes sir. Udo ga-achị o. Ewu, egwu dị ya. Udo ga-achị n'ala Igbo, udo ga-achị. It's more like a unity song. This is beautiful music. This is wonderful music. Music good for the soul, according to Mr. Henry. Igbo amaka. Ụmụ Igbo nwere ngabasị. Egwu, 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 egwu.